Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Hello. Hello, Honorable. Yes, Honorable Mpori. Yes. Honorable. Mba. Nsogbu no. Honorable nsogbu no. Eburu agbariela ha my boys. Ojemba sef ojem eji. Onye osi na mkpọ oge na aka mrụta shi ebupụta ya ịghọtara. Honorable ọmụa na-ekwu na ọwanyị nwa rụgara n'ọrụ na aka wike nwunye na election na ọwanyị nwa hazigara ga ihe niile na ma onye m na-agwa gị sị gị na ịma ndị opposition ha emeela anyị ihe. Ne mazikwa onye anyị wụ na-elekwanụ irubedi ele ha na-akpa ya House of Assembly ka eze Honorable ịtụwala asa atụwa ọkpịsị dị na-ezi ndị ọwụnye gara gị aka Honorable Mpori in fact enwe m Honorable m ga na-akpọ gị because ofu mkpụrụ ọ na-anọ gị n'ime iwu nnọọ ezigbo onye ohi ịmakwana nga m na ndị akwụla ha ngwugwu ma isi m ma ahụ m ma ihe niile ndị akụriele m ọwa ọbara Jizọs zọpụtara m na m akpọkwala nọmba gị Honorable lekwa ka Mpori gee ntị ka m gwa gị Mpori gee ntị ka m gwa gị ya wuo na eme ka Ojemba shi nga aha apụta aka enwere ihe m bụ n'aka a ma eji ya agbarigo maka na nye nwa akwụkwọ na skuulu ha ka m ga-aga kpọrọ ha mana foto mana ava mana imsu bọs ahapụcha exam ha ga-ele egolekwa ka a kwụrụ ha 500 ma ndị highest enyere ha 2,000 Mpori gee ntị no iwinie so m ga-eche ka iwinie but ka iwiniekwara na mbụ chetakwa na ihe mere na first election go mgbe ịzụga councilorship anyị bịakwa bịa nyere gị aka zụrụ ballot box nye akwa akpa isi na-enye anyị ego anyị Mpori ele dị ihe na-arụgbugharị ndị mmadụ ịzụkọtala ego ndị mmadụ ugbu a na ịbala politiks oke ka ịkpọ onye isi ndị eke nnọkọma ka ịkpọ ya bikos na dabọ ya ga-anọdụ ya ịghọta bikos ihe gidere ya wute mgbọ ma ihe niile mee ọsịsọ bifo m agara gị ije bikos m hapụ ala ịgba m ji n'aka nga na ọjọs ije ka m ga-agara gị n'Enugu na mmeka eshọn iwiniri nna efat achọzikwa m ka i win m chọziri ka ụmụaka apụtashịa ya ụmụaka winin na ka ndị mmadụ tụọra gị vootu enwezikwa ihe gbasara m na bikos oke ngwanụ ma ọsịsọ bifo m agara gị ije biko Yeah.